Can do no I don't know the machine. What did you run? One go there. Gina nya ka afia. Bobere ka gina ko you neresi. This man never. This one outside Alhaji never go neresi. How many machine kun go there? Now they are using Mopo sticker to disguise the machine. So we are going to look for the Mopo man. Ụmụaka akaloge ebe face na bịa. Ọkasị ụmụ Ebonyi steeti, ọ bụrụ nwa Abakaliki na ụmụ Ebonyi. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ. Ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m abụkwa nwanne gị nwoke 042 Solex. Onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si na steeti Ebonyi wee nweta n'obodo Abakaliki bụ ebe ndị ọrụ nchekwa ya bụ obodo nwudere ọtụtụ ụmụ ikorobịa bụ ndị na-etinye aka n'izu ori n'ụzọ dị iche iche. Ụfọdụ n'ime ha bụ ndị ejidere ebe ha na-ezu ori ụgbọ ọgbatumtum bụ motosaịkụl. Ndị nke ahụ a sị na ha ihe ha zurula ezu bụ ụgbọ ọgbatumtum 5 mana ihe aka nwetara n'aka ha bụ ọgbatumtum 4. Ebe ndị nke ọzọkwanụ bụ ndị na-anapụ ndị mmadụ ekwentị. Ndị nke ọzọ wee bụrụkwanụ ndị na-aga atọrọ ụdọ ọkụ latrik. Ma n'ime ha bụ ndị ejidere ejide, o nwere otu nwoke onye ugwu nọ n'etiti ha bụ onye nke ha kpọrọ Alhaji, onye ha kọwara dịka onye na-egoro ya bụ ụgbọ ọgbatumtum ha na-ezute. Ma nwekwanụ onye nke ọzọ n'ebe ahụ bụ onye na-egoro ekwentị nke a na-ezute ezute, dịkwa ka o so na ndị na-aga ezute ụgbọ ọgbatumtum. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyụ anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'obodo Abakaliki nke dị na steeti Ebonyi. Ya mere asịla na Solex sị kama lere onyonyo ya. Yeah, these are criminal tormenting the capital city area. They specialize in stealing of bike, that is machine, and phones. Some are involved in armored cable vandals. They were arrested last night. The buyers, they are also here. The buyers of the machine and the phones are here. This is the machine, the stolen machine recovered from them. The machine is 5 in number, while we recovered 4 machines. So we want to hear from them now. Your name? You are from where? From Waremawachi. Ebonyi ebe? Onyeisi. Ka afa gị? Uchenna onye? Okoro. Machine ole kunu zu? 5 star. 5 machine. Ka ebe zugere ya? From Kwaofu una side Buri. Ofu una side Zaga side Naga Kenaga side Feta 2. Onye ọzọ? Ọzọ una side Voice. Ebonyi voice. Ọzọ? Ọzọ. Nke zuru na ọnụ Ebonyi? Side ọnụ Ka ndị unu adịrị na-ezu the machine. Were tiro enu? Onye kunu dị? Gị na onye ka afia? Bobere ka gị na unu na-eresi? This man never. This one outside Alhaji never kunu na-eresi. How many machine kunu resi ya? 2 machine. Ka onye bụ the remaining one? The machine nke ọkwa machine kunu zuru aka recover ha? Ọkwa ya nwa? Okay. Oga, gị nwa? Armored cable, street light ka na court. Kushoku ke nke afa gị? Ibonyi ebe? Onye isa? Okay. Ka ihe ori izu? Ka ebe na court the armored cable? Street light ka na court ya. Oga, you are the Alhaji wey dem sell the 2 machine. Make I no talk 2 times before. Dem sell machine to you, dem sell phone to you. How many phone wey una don tip? You? 5 star. 5 phones, phone. 5 star. Phone wey you don tip? Phone wey I don tip. Yes, how many? 5 star. The craze. I say how many phone wey una don tip wey you sell to this man? Okay, 10 star. How many? 10 star. Don't I go fire you now? Na 10 like 10 years. 10. Okay, now you dey sell the phone to? What is your name? You are from where? How many phones they don't sell to you? You don't reach 50. No, you never reach 50. But you don't reach 30. No, sir. You never reach 30, sir. You don't reach 20. You don't reach 20. You never reach. How many? Like how many? Nah, like 10. Yeah. You? How many phones? 5 phones. 5 phones. Where you don't sell to who? Who you dey sell to? Obere, right? They sell phone to. The place where you steal phone yesterday night. You know the place? Where you steal them? Where I steal this phone now for Strando Plaza. Now there you steal this phone. Yeah.
You obere. How many machines were don't thief? 5 machines. 2. We are 2 candidates. 2 for Buhari. Sell Alhaji 2. Which one? How many you sell? How many way? Who you sell the rest? Okay, the rest they here now. Now be these machines now where they see where we recover. Now they are using Mopo sticker to disguise the machine. So we are going to look for the Mopo man that is giving them the sticker after stealing somebody's bike. They use the Mopo sticker for these guys. So now you can see that the men of neighborhood watch gallantly walking. Tana security doing great over. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ụmụnna anyị bụ ndị ọrụ nchekwa obodo Abakaliki, ana m asị unu daalụ n'ọrụ. Daalụ n'ọrụ rie nne, ka Chineke na-agọzi unu na ya bụ ọrụ nke unu mapụtara ugbu a dịka unu si wee malite ọrụ a, maka na amaghị m ka m ga-echeta ugboro ole m hụgoro ozi dị otu a nke si na aka ndị ọrụ nchekwa obodo Abakaliki makwa ndị ọrụ nchekwa obodo ọbụla nọ na steeti Ebonyi. Ma otu ihe bịaziri nwe ka o si wee na-adị ọtụtụ ndị mmadụ a na-ahụtazi ya ka gasị na ndị Ebonyi na-azụpụta ndị ala dị mma wee na-achịpụtara obodo ndị ọzọ nọ n'ala Igbo, maka na anyị ahụla ọtụtụ ebe ejiderela ụmụaka na-etinye aka n'aka ntụtụ makwanụ na-ezu ori, bụ onye ajụrụ ọsị na o si Ebonyi, onye ajụrụ ọsị na o si Ebonyi. Nke bụ eziokwu bụ na amakwanụ m ọtụtụ ndị mmadụ ndị si steeti Ebonyi ndị na-agbasi mbọ ike. Enwere m ọtụtụ ndị enyi ndị si na ya bụ steeti Ebonyi na-agbasi mbọ ike n'ụzọ ziri ezi, mana ọ bịaziri na-adị ka o nwere ụfọdụ n'ime ụmụnna anyị ndị Ebonyi ndị fọrọ ntutu taa sị na ha ga-emebiriri aha ndị steeti Ebonyi. Unu makwanụ na asị na ofu aka rụta mmanụ ozuo ọra. O wee bụrụ ihe dị mkpa na onye ọbụla ga-eleru anya ala ma dozie ebe ya nke ọma, n'ihi na otu ọbụla isi wee dowe ebe gị, otu ọbụla isi wee zụọ ụmụ nke gị, ha pụtakwa n'ama otu ahụ isi wee zụọ ha ka ha ga na-eme. O nwere otu ihe onyinye ọzọ m ga-achọkwa ka anyị nyụọ anya na ya na-etufughị oge, bụ nke anyị nwetara site n'obodo Ifitedunu nke nọ n'ime okpuru ọchịchị Dunukọfịa n'ime steeti Anambra, ebe ndị ọrụ nchekwa ya bụ obodo Ifitedunu gosiri ọtụtụ ngwaọrụ dị iche iche bụ nke ha nwetara n'aka ndị ori na ndị omekome, bụ nke ha kọwara dịka ngwaọrụ nke ha ji wee na-akpa mkpamkpa n'ọtụtụ ebe ha na-akpa mkpamkpa na steeti Anambra. Dịka ha siri wee gosi na ya bụ ihe onyonyo, ụfọdụ n'ime ha bụ ngwaọrụ nke anyị hụrụ ebe ahụ gụnyere ọtụtụ igwe nke eji akpaka ụzọ, nakwanụ ụfọdụ igwe ndị dị arọ nke eji asụ ihe asụ, ma egbe ma mma, nakwanụ ụfọdụ ihe ndị ọzọ unu ga-eji anya unu wee hụ ebe ahụ. Na ya bụ ihe onyonyo kwa o nwere otu nwoke kwuru okwu ebe ahụ. Amachaghị m ya bụ nwoke ọfụma, mana ọ na-adị m ka ọ bụ igwe ndị obodo Ifitedunu. Biko nụ ndị obodo Ifitedunu makwa na onye ọbụla mara ya bụ nwoke ọfụma, ọ bụrụ na ọ bụghị igwe unu ewele iwe, biko amachaghị m ya ọfụma. Mana ya bụ nwoke site n'okwu o kwuru ebe ahụ, ọ bụ otu onye n'ime ndị okenye nwere nsọpụrụ, nwere ugwu na ya bụ obodo Ifitedunu. O kwuru ọtụtụ ihe dị iche iche gbasara ha bụ ụmụaka ndị na-ebute ala dị mma na obodo, wee sị na ha si ọtụtụ ebe abịa, na ha si ebe dị iche iche abịa, mana ọ sị na imirikiti n'ime ha sikwa n'obodo Ebonyi wee na-abịa. O wee sị na ọ chọrọ iji ohere a wee dụọ aka na-achị steeti Ebonyi ọdụ, bụ His Excellency Gọvanọ Francis Nwifuru. O wee sị ya na ọ ma ya dịka ezigbo mmadụ na-arụ ezigbo ọrụ, mana ọ chọrọ ịdụ ya ọdụ ya tinye anya n'ịrụpụta ebe a na-akụziri ụmụaka ka esi azụ ahịa na ka esi arụ ọrụ aka dị iche iche, bụ nke ama dịka Skill Acquisition Center, nke ga-enye aka ka ọtụtụ ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa ndị steeti Ebonyi, bụ ndị na-ata afụ ebe dị iche iche ma ndị na-etinye aka n'ihe ọjọọ, ka o nwee ebe ha tinyere onwe ha, ma ka ha baara onwe ha uru ma bakwara obodo uru. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ka anyị nyekwa anya n'ihe onyonyo nke ahụ ka m bịakwanụ. Unu na-anya ebe a, unu ya afụ ụdị ngwaọrụ dị iche iche ndị agamefu dị akpagharị anapụ ndị mmadụ aufadala na nkịtị, na-anapụra n'ike. Ana m ekwukwanụ sị onye ọbụla chakwala n'Ifitedunu. Na Ifitedunu anyị
ewepụtago ife anyị kpọọ special sport kwado ofe ọfụma ka anyị esi wee na-echekwa be anyị na-echekwa be anyị na-echekwa ndị be anyị. Ụmụaka akara oghere ebe fesi na-abịa ọkasị ụmụ Ebonyi steeti ọ bụrụ ụmụ Abakaliki na ụmụ Ebonyi afa akụkụ Ebonyi niile onwere ndị anaghị egbude ebefe anọ na ajụ na fa ya sodota afụfụ kpata na onye kpata napụ ya n'ike. Ebe a na-eftenunu anyị na-akaba arụ na-eme ka ụmụaka anyị ka fanwe aka ọrụ. Anyị na-azụ ụmụaka anyị n'ụdị ife dị iche iche fanwe aka ọrụ ka mmadụ adị na-enye ndị mmadụ nsogbu. Ana m ayọkwa n'Ebonyi steeti gọvanọ bụ ozugbo gọọmenti amaara gọvanọ ka ozugbo mmadụ ka ọ bụ ọmakabata arụ kwado best skill acquisition empowerment of their youth ka ụmụaka anataba uru si emezi na export ajọ mmadụ ndị akara oghere gaje na-eti mmadụ ụla n'anya ebe a ifu ife eji ego eme kwatue ute ka ejego egbe kọmpakshọn dị ya agba ọhụrụ ọsọ dị ya ọkachasị ihe eji akpaka ụlọ o nwere ụdị ya ndị afụ akụkọ a na-akọ ọkali fa na-atọ mmadụ fa na-egbu mmadụ fa na-ebe ka ogene mana ibe m na-egbu uwe onye na-eme nyachala ifitelu maka na ịbata ị na-aba echi egbude gị ebe sọ gị malụ gaba nọ ife anyị kwadola akwado chaalụ na ifitelunu ka ụmụaka anyị na-ata afụfụ ọwụrụ mmadụ fa atata ife ka ọ dịlefa. Ndị special squad ana m ekele unu ekele pụrụ iche. Thank you, sir. Ife a anyị tara afụ wee chịkọta unu na-enyere unu ka obi dị unu ọcha. Unu na-alụ ọrụ ezitere unu osi na ike. Anyị na-ekwu unu nkwa na ebe ọhụrụ osi na mperi na anyị edozi ya unu wee nwee ike na-echekwa ezinụlọ anyị. Onye ọ na-adịle mma marabife ma agwa ya chaa. Unu na-alụ ọfụma. Anyị na-akwadosi unu ike Ise na-ekwusi ike ụmụ Itelu pụtanụ bịa mụba aka ọrụ na ụdị dị iche iche anyị na-eme ya ebe a. Anyị na-azụ ndị mmadụ na agrikọlchọ, anyị na-azụfa na internet compliance, ife ọwụ na gbasara empowerment. Ọ bụrụ na akwụkwọ ka ị chọọ ịgụrụ anyị na-azụ ụmụaka free of charge n'ụlọ akwụkwọ. Anyị na-enye lọta scholarship na Itelu. Ekwego m ndị Itelu nkwanado in the next 10 years na anyị ga-produce multi-millionaires in dollars. Millionaires in dollar. Why? Because na anyị na-azụfa anyị na-eme ife a na-akpọ one household, two digital skills. Ọ ebe a ka anọ. Digital world na-ewu, artificial intelligence na-ewu. Anyị wee nwee ife anyị na-akpọ Prince Engineer Atọ Eze Innovative Hub na obi Itelu nọ ebe a. Onye nwee kọmputa ya donetiela anyị, onye nwee data ya donetiela anyị ka ụmụaka na-abịa na-amụwa ife free of charge. Anyị kpọkwu ndị mmadụ na-akwụkwọ ụgwọ a na-akụzi wee tụrụ onye ogwu. Ọ bụrụ sọsọ ndị Itelu na-abịa, onye ọwụna chọọ ịbara onwe ya uru ọbịa na ya na master key. Ụmụaka asafa ezigo moto karị 60 fuel motorcycle karị 600. Ọ ife mmadụ ọ na-anị ya anaba n'ike ọ dịrọ mma. Oge na-abịa anyị mana ife esiri ike onye kpata anyị ji akụziri ụmụaka aka ọrụ dị iche iche. Mgbe anyị dị na ụmụaka akụziri anyị akpala nkata, akpalụ m ute, akpalụ m akụpe. O nwere ụdị ife a na-akụziri ọrụ ma eme nkapịntrị na skuul. Onye ọwụ na-akaba arụfụ na mmụọ ya. Parents anyị kwụsị na izo ụmụaka unu na-emefa encourage onye bute ike nata unu na-amanye elu. Ịpụzi ya na nwa ofufe fụ ụdị aja a na-achụ ejigoro ma nkịta maka osichịba aja na Itelu. Mana anyị emefe alụ ha ya eji isi afụ fụ na ime ife ọjọọ adịrọ mma. Onye ọwụna tiri aka ya n'ife ọjọọ na Itelu ya chere m na m na-abịa ife onye chọka ọfụ ya chere m special squad emudere gị m wee jiri aka nwude gị na Itelu na-asọ ajụ ife chaala na Itelu
ọ dịla anyị mma biko ndị special force kpọrọ m ife niile akpụga polis ife niile enwuru kpọrọ gava ndị polis ehe ọkụ ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmara n'etu anyị si eme ya deere ebumnuche gị etu isi wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị onye na-eso eburu anyị sonye ekelekwa m gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị nabata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke na-eme gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa nyere ọkwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m folo ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma Igbo ndị nwe m Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ udo dịrị unu